onye ọbụla nna ya karụ nka n'ala Igbo ga-aghọta ihe anyị chọrọ ikwu kịta, maka na abịa n'ala Igbo enwere mgbe nwoke na-abụ ọdịruo, ọkachasị mgbe ochie gboo, ọ nọkọta etu a ọkpọkọnata ụmụ ya kpọọ ndị agbata obi maọbụ ndị dị agha etekwa ebe o si n'ụtọ nwaanyị wee kee ihe. Okewa kechaa, nna m mere ya na onye anwa nka na onye anwa nka na onye anwa nka. Abịa na be anyị a na-eke n'afọ nne ya bụ Maazị Okeke gị na ụmụnne gị onye anwa nka ndị anwa nka ndị anwa nka. Na be anyị ka m na-ekwu, dịkwa ọdịiche na be unu. Mgbe ụfọdụ nwoke na be okecha okefo nke dị agha a ga-edewe adị ama. Mgbe a jụrụ nna m ihe ọ sịrị bụ na nke a bụ nke a ga-eji na-azụ onwe. Ihe anyị chọrọ ineba anya kịta, etu esi eme ya na mgbe gboo, ọ na-abụ ịbịa ịkpọ ụmụnna ha bụrụ ndị osiarị na nekwa onye nyere ihe a adịghị ama ma enwere etu o si dawa. Ndị osiarị apụtasị na anọ m mgbe nna unu si n'ụwa onye ahụ. Kịta abịazie edepụta nke a kpọrọ wil, ya bụ ide ekpe ọkwe, ede ya edewe edecha ya, enweghị onye nọ mgbe nwoke dere ya na-abụghị ọsụsọ ya na onye ọkaiwu. Ụfọdụ adịghị onye ọzọ a na-akọta. Edewe edecha ya ewuru na ada agụ ya agụ na-abụghị mgbe nwoke nwụrụ. Otu ihe so n'ihe anyị ga-enebanye anya n'ụbọchị taata bụ kedu nke ka mma, maka na anyị afụgo na mgbe ụfọdụ ọ na-abụ edewe ya bụ ihe decha ya bụ ihe mgbe nwoke nwụziri. Mgbe ụfọdụ ọ na-abụ ihe nwoke dere, maka na ụmụaka ụfọdụ na-asị mba na ọ bụghị nna ya dere ihe a. Anyị ma mgbe di m Chukwuemeka Odumegwu nwụrụ, ya bụ ekpe o kere o dere ede, emechara ọ bụrụ n'ụlọ ikpe ka a gara kpezuo ya. Ịma na mgbe ụfọdụ anụta agbọghọ achụpụ agadi, anyị nwee sị ka anyị marụ kee nke ka ibie mma. Anyị ebuo na mmiri buo mmanya, kedu nke ka arụ? Maka na mgbe ochie ọ bụrụ na nwoke kpọkọnata ndị ụmụnne ya na ndị kwesịrị ịnọ wee kee ihe ya, oke nwe ekechaa ya, esemokwu adapụta, maka na enwenatara onye eziokwu ga-asị mba na ya nọ mgbe nna ya kwuru ya. Ime obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu.